Nwunye aka na-achị Anambra Steeti bụ Oriakụ Ntunye Soludo ekwupụtago na ọrụ nkụzi bụ nnọọ oku nke kasị wee pụtawanye ihe n'etiti ngalaba ọrụ dịgasị iche iche na mpaghara mba ụwa. Nwunye aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a na ya bụ mmemme achịkọbara iji merube ụbọchị ndị nkụzi nke mba ụwa nke afọ a, nakwa ichetagasị otu dị iche iche ndị nkụzi na-atụnye maka uto na mmepe nke mmadụ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Oriakụ Soludo, onye nke kọwara ọrụ nkụzi dịka ihe bụ ezigbo ọrụ ma kwekwa nkwa na ọrụ nkụzi bụ ihe bụ ọrụ eji achụ àjà maka iweta mmepe n'obodo. Oriakụ Soludo, onye nke kọwara mama ya nwụgoro anwụ bụ Oriakụ Gloria Eze Nwanne dịka onye nkụzi ma bụrụkwa onye ji ọkwa ndị odeakwụkwọ n'ụlọ ọrụ ndị na-ahụ maka agụmakwụkwọ, kọwara na dịka o si na ya bụ ezinụlọ wee pụta bụ onye nke hụrụ ọrụ nkụzi n'anya ma kwekwa nkwa ịhụ na ọ na-aga n'ihu na steeti a. Ọ kọwakwara mama ya dịka onye nke hụrụ ọrụ nkụzi ya n'anya oge ọ dị ndụ n'ụwa ma werekwa ya mepụta ihe mmepe dị iche iche n'okirikiri ya. Oriakụ Soludo bụ onye nke kọwara na dịka a na-aga n'ihu ugbu a n'iwekwa puku mmadụ 30 ndị nkụzi na Anambra steeti, ịgbakwunyere puku 50 nke ewere n'afọ gara aga, kọwara na ọchịchị nọ ugbu a na-agba mbọ iweta ezigbo nkụzi na mmụta tọrọ atọ na steeti a. A na-emerube emume nke ndị nkụzi bụ nke ndị oyibo kpọrọ World Teachers Day ka ọnwa Ọktoba dị na mkpụrụ ụbọchị 6 iji wee cheta ndị rugoro ọrụ nkụzi n'oge gara aga ma werekwa ya kwanyere ha ugwu na ya bụ ọrụ.